Na-ekwuzi okwu, ebidogo. Ee. Arụsị izu ịma ndị ụlọ Mba, ihe niile zuru ezu, ihe niile zuru ezu. Mba, ha ya ahụ ya anya, ihe niile zuru ezu. Omenala Igbo amaka, anaghị ezo ezo. Ee, ihe niile o zuru ezu. Ọ ha nwere ekwu, ọ bụ ngị ya ekwu. Ee, ịma na Stanley bịara since and ọ nago. Ee, Stanley bịara since na ọ nago. Biko nwanna, ihe awụ ndị omenala Igbo nke so n'ime so na anyị bịa ka anyị bịa ghara ịgọchi ije ọhịa ọmụka nke ahụ nke anyị bịara ịbịa gị ebe ahụ ihe anyị na-enye ka esi enye gị. Obi dị m sangrị ka nwaanyị nwaanyị di mụọrọ nwoke na nwaanyị di ego ọtụ mara nwunye gị mụọrọ gị nwa itinye gị ihu na akọ nwunye ya amụchi amụchi. Ee, ihe niile gara n'anya ya. Ekele m legosi ekwuru ọ sị okwu unu dị anya ga-aga ka ya mma. Odogwu, agazie. Ikpe nwere eziokwu. Ai, odogwu. Ikpe mara eziokwu nke bụ n'isi akwa. Ọ dị ka ọ ya adị. Chidebi. Ọtasa ya. Hey! Mepee ndị wayo. Akwa sweet ndị ebe ahụ. Agazie, nwanne. Ife dị mma. Agazie, biko. Ka anyị nụsoro oke. Eh? Usoro adị.